UGWUMBA. Ọ dị mma ozugbo a nụsịrị ọgụ n'afọ 1970. Ụmụnna anyị ndị anyị na ha kwụ bụ na mbụ anyị che na anyị na ha kwụ bụ ndị Rivers State wee jikọrọ ngwongwo niile ndị Igbo were na Rivers State a hapụrụ wee gbaa ọsọ ọgụ kpọọ ya abandoned property wee kerie ya n'ime onwe ha kerisie ya nke bụ na ụfọdụ ndị Igbo ndị si n'ọgụ na-achịte ka ha nazie na be ha mgbe ha rutere ọ bụrụ na ebe a bụ be ha na ọ bụzikwa be ha achụọ ha ụfọdụ nwụrụ n'obi mgbawa ụfọdụ nwụrụ na ụmụ ihe ike onye ike dakpuru n'elu ka ọ dị onye si n'agha pụta anya afọ 3 mgbe egbughu agha egbughu agụụ egbughu ọrịa egbughu ịpụtazie ọ bụrụ na onye bụ ofu ihe ịtụkwasịrị obi ka e kwuchara na ihe a ga-enye anyị niile bụ sọsọ 20 pounds na ndị nwere ego na bankị ọ bụkwa mmadụ niile ekwuo na a ga-enye anyị 20 pounds ụfọdụ natara ụfọdụ anata iwee na-achịtezie ka anyị gaa n'ụlọ gị dị na Port Harcourt irute ọ bụrụ na akpọ na ya abandoned property ụfọdụ nwụrụ n'obi mgbawa wee bụrụ ihe arịrị esi na nke ahapụta wee bido bagharịwa afa ebe ebubo afọ Igbo abagharịa ya etu a ka ha si nwere rumu nke a ihe anyị mara na ụmụ akụtinyeze ya arụ tinye enwe ihe ọbụla ka ha wee kwetezie na ha abụghị ndị Igbo mana na-achị azụ na Port Harcourt tata ndị ahụ nara ndị Igbo ụlọ ahụ niile eresisie ya maka na gịnị mba na enwere mmụọ eji akpata ego onye ọbụla bụ onye nhafụ bụ onye nhafụ ọ sọkwa ogbunye Naijiria niile ndị Igbo ejirikwana nwayọọ na-achị azụ wee goghachi ya bụ ụlọ ha nwebu na mbụ a nara ha n'ike eji anya ike na anya ụfụ nara ha ndị Igbo a na-achị n'azụ wee kurie ya ruo nke ka mma na Port Harcourt tata iwe si na chi ndị Igbo adịghị egwu ka nwụta aka na onye dịka Chief Obafemi Awolowo mgbe nsogbu dị na Naịjirịa akpọrọ ya kpochie ọ nọ n'ụlọ nga n'ala Igbo tupu amalite ọgụ Ojukwu bụ onye tọhapụrụ ya na ewee kpacha ihe ha kpara ewee mechaa egwu wee dagharịa ọ bụghị naanị na egwu dagharịrị na ọ bịaziri ya bụ onye tara gbuo ya n'obi o wee tazie gbuo anyị n'anya gbukpọọ anyị anya ya bụ onye wepụtara economic policies eji wee mee na agụụ gburu ọtụtụ ụmụaka nde kwuru nde ụmụaka n'ala Igbo n'oge ọgụ maka na ihe a na-agụ ọmgba ka onye ojisi na onye iro na ịma mbunye ndị ka o rie economic blockade wee juo ebe niile agụụ wee gbuo ndị mmadụ ndị mgbọ na-atụgbu agụụ gbuo ha Chief Obafemi Awolowo wee ghọọ minista maka gịnị na atọhapụrụ ya n'ala Igbo ọ bụrụ na a hapụrụ ya ọ nọrọ na nga enweghị ihe kakara ime a gagara ị na-emekwa ihe anyị na-eme mana ọ batazie wee were anyị wee goru ihe ndị Igbo na-akpọ favor wee mere emechaa gịnị mere tata ndị Igbo ọka mma ka ha aka ha mma ya bụ ihe m na-agwa Igbo na chi ndị Igbo dị egwu ịma ihe a na-akpọ a na-egbu achara na-eto ya bụ amadi gbara mbọ ka ọ chịa Naijiria enu na ana mee nta mee imo na sị mba na ebe anyị nọ na ana Yoruba ka ị ga-anọ ihe emere Ebini na-enwe atụrụ iwe Ken Saro-Wiwa bụ onye kpọrọ ndị iro ndị Igbo wee bata gosi ha opio etu ha ga-esi nweta ndị Igbo mgbe a na-anụ ọgụ onye anyị che na anyị na-ekwu anyị amaghị na ọ kwụnyegoro ndị iro enwee bata wee gbuo ndị Igbo tọtọ ebe anyị che na anyị na-emeta ọfụma amaghị na enwerugo onye gara agbapụ anyị ike mgbe a na-anụ ọgụ emente ime imo ewee mechaa enye ihe enyere ya iji wee tie ya aka n'obi ị mere ọfụma mata na onye gburu nwanne ya onye riri nwanne ya na kpuo n'obu ọnụ ya bụ nwa amadi mgbe emechara Abacha gbuo ya ndị Igbo so metara ya ebere anụrụ m na o mechara wee yọọ ndị Igbo sị ha biko na ya ama ha
no nu abu ezigbote nwanne ha nwere na kita ka ya mara no ndị Igbo bụ ezigbote nwanne maka na mgbe ahụ nọ amachabeghị m ihe mgbe ahụ eto abụbeghị m okenye mgbe ahụ mana amaara m na mgbe ahụ nọ na nga Abacha na-achọ igwe na ndị Igbo so na ndị kwuru okwu sị tọpụrụ nwa amadi a na-enweghị ihe o mere ka ọ ga-abụ onye sisi hapụ ya ka ya soro rite ihe dị na be nne ya asịsị kpụrụ egbuo ya bụ Sara Uwa riri nwanne ya wee mechaa chọpụta na ya bụ ọnụ wee nakpuo Ugwumba ime ndị nụrụ ọgụ mgbe a nụrụ ọgụ ndị kachasị nụrụ ọgụ ndị ike ọgụ dị ndị nyere ndị Igbo nsogbu taa ha ahụhụ na ụdịdị egwu bụ ndị Benue ha siri ike ọgụ na-agwọta ọgwụ ọ bụrụ na ị na-esonyere Ugwumba ị ga-afụ mgbe anyị na nwa amadi ya na-akpọ Sasa ya bụ bọmba ndị Biafra mgbe ahụ mgbe o mere otu vidio mgbe anyị gbara ya ajụjụ ọnụ o wee kwuo ihe o kwuru mgbe ahụ si na ụfọdụ ndị kacha ike ọgụ mgbe ahụ bụ ndị si ebe a na-akpọ Benue na Kogi na Naịjirịa taa mgbe ha mechara anyị ihe ha mere anyị ha bidoro na mbụ na ndị niile gbanahụrụ n'ugwu Awụsa na-apụtara n'ụzọ ewee gbuo ha tụpụsicha ha n'ime mmiri ya bụ mmiri atụgharịa na megide ha n'ụbọchị tata maka na be ha ka ya bụ isi ọgụ gbadataziri ọ bịara igbu m na-egbuzi onwe taa ewesị m na chi ndị Igbo adịghị egwu chi ndị Igbo dị egwu ya bụ na a na-eme ọ bụrụ na isoghị ikiri ihe na vidio nke anyị mere nya ị ga-afụ ihe anyị kwugo ihe mmụ ihe etu esi Naịjirịa si ejikọta ọnụ n'imegbu ndị Igbo mana gịnị onye anyị na-eso dị ike onye anyị na-eso kara aka ya bụ Igbo ahapụ na chi unu maka na chi unu na-efe dị egwu Murtala Muhammed bụ onye chịrị obodo Naịjirịa tupu ọ nwụọ ya bụ nwa amadi so n'onye gwere ndị Igbo dịka ụtaba mee ndị Igbo ihe niile ha mere mana o rughị afọ 6 ọgụ bichara ewee gbagbuo onye bụ nwa amadi ka i wee fụ ụdị obi ndị Igbo nwere ndị Igbo nwee ihe kacha kwa ya akwamozu kacha iru uju karịrị iru uju n'ihi ọnwụ Murtala Muhammed bụ na ala Igbo ka ọ dị mgbe ahụ epere m mpe ebido na m akwụkwọ mgbe ahụ 1976 anya na abịa mburu bọọdụ mbịa ụlọ akwụkwọ asị na prezidenti anyị nwụrụ ote ha ka ndị Oriental wee kụọrọ ha egwu ọ bụrụ na ị ma gba Murtala Muhammed Murtala kere Anambra steeti Murtala kere Imo steeti Murtala kecha steeti nwụọ n'Odinka ụwa Dinka mgbe ha na-emechekwa na Dinka bụ onye Igbo gbaa m na Dinka abụghị onye Igbo mana ndị Igbo kwanyere Murtala ugwu bee akwa mee akwamozu Murtala karịa chefuo dị na ihe eru dịka afọ 6 na afọ 7 gara aga na Murtala bụ onye ekwensu ji wee gwa anyị dịka ọ kwuru ya bụ na dịka m na-ekwu ndị Igbo enweghịkwa n'obi ihe a na enwere egwuregwu si na obi nwanne ndị Igbo enwekọ obi nwanne maka na ọ bụrụ na ị bịa n'ebe ọbụla ndị Igbo nọ a na-eji ihe bụ obi nwanne ọ bụrụ na ị nweghị enyetụ ọ bụrụ na enwere etu obodo dịrị enyetụ iritụ maka na ọgaranya otu onye bụ ụbịam ka ị bụ ya bụ na ndị Igbo nwere obi sarịsarị kpatara anyị ji na-ekwu na onye na-enye enye ka Chineke na-agọzi ya ọ bụrụgodu onye iro ọ bụrụgodu onye gburu onye Igbo tata ịpụta echi fụ ebe onye Igbo na-azụ ya ị ga-asị ọkwa onye a mechara anyị ihe o mere anyị mbọsị a kịta anaghị ekwu abịa na Lagos kịta anaghị ekwu onye ọbụla na-ekwe gboo ndị Igbo gboo ndị Igbo gboo ndị Igbo e nwere vidio na-akpagharị ugbu a bụ ebe gosiri na enwere ọba ndị Yoruba n'Enugu steeti ọ bụghị sụsọ nke ahụ enwere ịga na Ibe Agwa Nsụka ndị Yoruba bi ebe ahụ ndị Hausa bi ebe ahụ ndị Igala bi ebe ahụ bụzi eze enweghị onye na-enye ha nsogbu Ugwumba. Good evening, viewers. Today I'm with a distinguished personality here in Enugu State. We are in Ibagwanike in Enugu State. And I'm with Obalaji Abdulaziz Adebayo Olateju, Olono number 1 of Enugu State, Oba Yoruba in Enugu State.
ebe ka na ọha mmụta asụsụ Igbo na-asụ ya dịka m afọ nke a bụ ihe a ga-ekwu iche maka na gbasara asụsụ Chineke nyere m onyinye ịnụ asụsụ o nyere m ntị ịnụ asụsụ ghọtakwa asụsụ ujuwe the whole Nsukka senatorial zone nwere ebe ga-enweta ndị ọbịa like Ibagwa aka ndị obodo nyere ha na n'efu egoro ana ego nwere ebe ha goro ana a nụchara ọgụ o wee bụ na ebe a dabara ha ndị obodo a na ha ebi ebe a ewenye ha na ebiribe ebe na-eso ha ebe a na anyị bi anyị egoro ego e nyere anyị enye obibo otu mgbago ma mgbada ebe a ma ndị manation na-agbago ha nyere enye n'ụgbọrụ bibenu anyị anaghị enye ha nsogbu ma ha nwa anaghị enye anyị nsogbu anyị nọ n'udo ebe ahụ mosque ọ bụ ha nwe ebe ahụ egori ego ọ bụ nna ndị a ya nwa bidoro foundation n'ebe ahụ but ha dịrọzi na ọ ga-abụ ndị a bụ ndị butidadi seriki ha nara enye anyị nsogbu obodo a nabatara anyị nwa nabata ha wee nọ n'udo na-anụ ndị obodo a amụrụ anyị nwa ebido anyị nwabụ ndị na-eji ebe a kịta ụfọdụ n'ime anyị be anyị iji ebe anyị ka anyị na-eje ebe anyị egbughị ebe a ka anyị atụ obodo anyị ndị Igbo na-atụ egwu na ị ga-abịakwa mmeri anyị mba iru na Ibagwa Nsukka onye kachasị emepe obodo onye mmepe obodo kachasị bụ onye obodo a bụ onye Yoruba enye ya ọtụtụ taịtụl dị iche iche nye ya ọtụtụ akara nkwanye ugwu dị iche iche maka gịnị na amụrụ ya n'obodo ahụ o soro na-emepe Ibagwa Nsukka gara na Ibagwa Nsukka tata m ga-egosi na ụfọdụ n'ime mgbe anyị gara ebe ahụ ihe ha gwara anyị ha nọ ebe ahụ amụrụ ha mụọ nna nna ha ebe ahụ ha na-asụ Igbo biri ebe ahụ na ụmụ anyị Igbo ịmakwa na mgbe mbụ na enwere mgbe ndị Igbo na-ada ụmụ anyị Igbo na-ada ndị na-abụghị ndị Igbo na enwere mgbe ọ na-abụ onye Igbo onye nwaanyị Igbo kwete mmesa onye na-abụghị onye Igbo oyi o jiri ya na-aga n'etu ọnụ na ya mebisiri ihe niile maka na gịnị anyị bụ ndị marụ anyị nwere nganga anyị nwetakwara obere mpako nyanya eso bụ ụfọdụ ndị na-eji asị na ndị Igbo apụtara na-eko ọ bụrụ ka Chineke goziri etu ahụ ọ na ịma nkụ kama ihe na-ekwu bụ onye ọbụla mete ya n'oke na-abụ onye ọbụla emefeni oke ya bụ na ihe na-ekwu bụ biko anyasa chi ndị Igbo ọkwụfụ chi ndị Igbo ifu ya sị ya Chukwu okike ọgụ ọgwa aka ọ bụrụ gị bụ onye awa bidoro na-akwado ha akwado iwee gaa nụọ ya bụ ọgụ n'ọnya afọ 3 na-akwado ha akwado aga m anaghị n'aka maka na ịbụ dike ya bụ na chi ndị Igbo kara aka vidiyo achọghị m ka o too ogologo mana ihe nji na-enwe urotara unu bụ ọ bụrụ na ịkwa emeri ọ bụrụ na ịkwa mmakwara amaara m na ihe ị na-ama mmenata n'ụwa bụ isi ọ gwara na asị m kwuere ya na aka ha m ịbụ onye Igbo mba n'agbanyeghị ihe ọbụla a na-eme n'agbanyeghị etu ọbụla o si dị a na-egbu achara na-eto n'agbanyeghị ihe a na-eme anyị na ya achịbeghị Naijiria ịfụ ọnụ ka ihu na ọnụ dị Naijiria onye chịrị Naijiria o ji eto ọnụ ndị niile chịrị achị asị kịta ka ebunye ha asambodo na ha metọrọ ọfụma etu a Okonkwo gachara amị afọ ubutu ya na etu a ihu na ọnụ dị Naijiria na ya achịbeghị Naijiria abụghị dị nsogbu m so ihe na-enye m nsogbu bụ na o rụziri mgbe a ga-asị na e nwere onye ga-achịkọta anyị maara ga-abụ nwata ga-abụ ọ ga mba orifo nne a na-eme gburugburu a na-eme muchi maka na onye Igbo a na-eme pasịtọ nke a pasịtọ nke a hapụ chi ndị Igbo dị egwu nke anyị jika ya bụ na esoghị m na ndị na-asị na nkunye n'ụtụtụ etie m aka n'obi si ekene dịrị Chineke na abụ m onye Igbo ọ bụrụ na m abụghị onye Igbo ka ihe nkara ime na onye ọbụla eme na-aghịrị ya biko onye ọbụla eme na-aghịrị ya maka na chi ndị Igbo dị ukwuu ya mere na anyị ji ohere a na-asị ọ bụrụ na ị bụ nwa afọ Igbo ebe ọbụla ị nọ esi na a na-emegide anyị na kwụsị ikwe emeri sụsọ gbado anya maka na onye ndị iro gbara gburugburu na-eche ndụ ya nche aha mbụ Mike Onuvo mata na ya bụ ọnọdụ anyị ji erutere anyị ndị anyị bụ ọnọdụ anyị ji na-asị gị na e nwere dike dị n'ime
ịpani etu a ha elote m egwu Chinyere Udoma akpọnie dike ebube ihe ebube mee ya mere na dike ndị Igbo na ya onye ọbụla onye ahụ na ngwọ na nkwụ ka na-abịa nke dị n'iru ka nwe na-asị unu ka emesịa anụ chi ndị Igbo nwe aka Opurobios Igwe Ejenga